Gerenụ akụkọ ụwa nke taata bụ Wednesday, abalị 17 n'ime ọnwa Ọgọst afọ 2022 ma bụrụkwa ahịa Eke. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na-anụ ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Otu onye ama ama n'otu Indigenous People of Biafra dị na Melbourne na mba Australia bụ Akuko Uwa akpọkuola ọchịchị etiti ka ha gbapụ ya ọsọ n'ụkpụrụ ntọhapụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu ma site otu azọpụta Nigeria ịbanye na nsogbu na-enweghị isi ha na otu mba ụwa. Ọ gara n'ihu too otu mba ụwa maka inye ntụziaka ka gọọmenti Nigeria tọhapụ onye a na-achọ nnwere onwe bụkwa onye emetọrọ ugwu ya n'ebe ọ dị ukwuu. Kanu bụ onye a na-ekpe ikpe dịka akpọchibidoro ya n'ụlọ mkpọchi DSS kemgbe otu afọ atọrọ ya site na mba Kenya ma kpọlata ya n'obodo Nigeria. Ka o sila dị, otu mba ụwa ekwuolesio na ya bụ ntọrọ atọrọ ya site na mba Kenya tinyere mkpọchibido ya bụ nnọọ mmetọ ugwu ruru ya, ebe ha gara n'ihu kpọkuo gọọmenti Nigeria ka ha gbapụta ya n'egbughị oge ma rịọkwa ya mgbaghara, akwụkwa ya ego iti aka n'obi maka imetọ ugwu ruru ya. Ka o sila dị, Omeje na okwu o kwuru gbasara nke a bụ ozi o zipụrụ n'ụbọchị Wednesday bụ nke onye nta akụkọ anyị nwetara n'Enugu rụtụrụ aka ma sio na ọnọdụ a otu mba ụwa kwupụtara n'abalị 20 nke ọnwa Julaị afọ 2022 egosila na mmadụ ịchọ nnwere onwe bụ nnọọ ugwu ruru mmadụ ọbụla nakwa ndị ọbụla n'akụkụ mba ụwa gbaa gburugburu. Ọ gara n'ihu too otu ahụ maka ịga n'ihu kpọọ oku ka atọhapụ onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu ma kwụkwa ya ego iti aka n'obi maka imetọ ugwu ruru ya nakwa inye ya ntaramahụhụ. Ka o sila dị, o kelekwara ọkaiwu na-ekpechite ọnụ Kanu na mba Amerịka bụ Maazị Bruce Fein, tinyekwara ọkammụta Rachel Murray nakwa ndị ọkaiwu na-ekpechite ọnụ ya na Nigeria bụ Aloy Ejimakor maka ịkpọlite okwu a n'ihu otu mba ụwa nakwa mbọ niile ha na-agba ịhụ na a chụsoro okwu a ruo na njedebe. Ndị otu Indigenous People of Biafra ekwuola wee sio na nnwere onwe Biafra enweghị mgbagha dịka ha gasịrị nzukọ n'ime obodo Kosika bụkwa nke gara nke ọma. IPOB n'oge ọ na-akọwa nzukọ ahụ dịka ịgba pụrụ iche ha nwetara n'atụmatụ ha inweta nnwere onwe Biafra pụọ n'agbụ mba Britain na Nigeria, sịrị na ha na-atụ atụmatụ ugbu a ịkpọkọta mba ụwa dị iche iche ka ha tinye ọnụ ịhụ na atọhapụrụ onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu. N'ozi nke otu a zipụrụ, ha sịrị na nnwere onwe Biafra enweghị mgbagha ebe ọ bụ na ya bụ ọgbakọ nke ha gara na Kosika egbugho na ụkpụrụ ọhụrụ ma mekwa ka ha malite atụmatụ inweta ndị mba ndị ọzọ bụkwa ndị ga-adọnyere ha ukwu n'atụmatụ ha ime ka nke a bịa na mmezu. Ka o sila dị, ha sị na nke a nyere ha ohere iji kwupụta n'ihu mba ndị ọzọ bụ ọnọdụ nke ndị Biafra na-agabiga bụ ndị a na-egbu n'igwe ọnụọgụgụ ha site n'aka ndị agha gọọmenti Nigeria nakwa ndị okpukperechi alakụba na-eyi ndụ egwu ndị dịka Boko Haram, ISWAP, Ansaru nakwa ndị Fulani na-achị nnama tinyere ndị ekperima. Ka o sila dị, IPOB sịrị na onye Directorate of State ha bụ Maazị Chika Edoziem n'oge o kwuru okwu na ya bụ ọgbakọ jiri ohere ahụ wee kpọkọta ndị nnọchiteanya bụ obodo dị iche iche ebere na ya bụ ọgbakọ bụkwa nke IPOB bụ otu n'ime ha, bụ ndị ha rịọrọ arịrịọ ma kpọkuo ha ka ha tinye ọnụ ịhụ na atọhapụrụ onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu pụọ n'ụlọ mkpọchi DSS ma hụkwa na o nwetara nnwere onwe ya. Ọgbakọ a nke obodo dị iche iche bịara n'ime ya bụ nnọọ nke otu a sị na o nyere ha ohere ịtụlerịkọta uche, tinyekwara ịhụ na ndị ọzọ bụ ndị bịara ya bụ ọgbakọ tinyere ọnụ n'oku a na-akpọ ka atọhapụ onye ndu ha bụ Maazị Nnamdi Kanu pụọ n'ụlọ mkpọchi DSS. Ọchịchịrị agbachiela ebe niile n'obodo Nigeria dịka ndị ọrụ ọkụ latrik banyere na mfanye aka n'ụkwụ n'ụbọchị Wednesday bụ tata n'ihi ọnọdụ ọrụ ọjọọ nke ha na-agabiga. Otu jikọtara ndị ewere ọrụ na ngalaba ọrụ latrik
bụ National Union of Electricity Workers (NUEE) nyere ntụziaka ka ndị otu ha malite mfanye aka n'ụkwụ n'ihi mmetọ ọnọdụ ọrụ ha nakwa akwụghị ha ụgwọ ndị ruru ha site n'aka ụlọ ọrụ na-ekesa ikikere ọkụ bụ Transmission Company of Nigeria. Ụlọ ọrụ a bụ TCN kosiladị arịọla ndị ọrụ a ka ha kwụsị atụmatụ ha ịbanye mfanye aka n'ụkwụ wee nye ha mmasị obi ike na a ga-eleba anya n'okwu ahụ nke na-ewute ha. Kosiladị ndị otu a nọrọ na mbụ yi egwu ịbanye na mfanye aka n'ụkwụ wee nyekwa onye minista na-ahụ maka ọrụ na nkewapụta ohere ọrụ mbirimbi isi ụtụtụ taa ime ihe banyere ọnọdụ a ma ọ bụghị ya na ha ga-abanye na mfanye aka n'ụkwụ. Kosiladị ka ya bụ mbirimbi oge gasịrị ka ndị ọrụ a kwasara ngwa ọrụ ha wee banye na mfanye aka n'ụkwụ. Kosiladị onye minista na-ahụ maka ọrụ na nkewapụta ohere ọrụ bụ Chris Ngige akpọkuola ndị ọrụ latrik a bụ ndị banyere na mfanye aka n'ụkwụ ma gbanyụkwa ọkụ latrik n'otu aka ahụ ka ha bịa nzukọ bụkwa nke e nwere n'ụbọchị tata na Abuja n'elekere anya 4 nke uhuruchi taa. Mana kosiladị ya bụ nzukọ amịtabeghị mkpụrụ ọbụla ebe ọ bụ na ọchịchịrị agbachiela obodo ugbu a. Igbo ndị nwe mmadụ chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, Igbo onye lara ezumike nka dịka onye agha na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu. ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ agbagbuola otu onye ọgba tumtum na njikọ okporo ụzọ Ọgbakụ nke dị na kansụl Mbaitoolu na steeti Imo. Ndị hụrụ mgbe nke a mere bụ ndị na-achọghị ka a kpọọ ha aha sịrị na ndị ọkpa egbe a zọchiri n'ahịa Ọgbakụ dịka ha ji ụgbọala Siana bọs wee zọchie. Dịka o si wee kwuo, ọ sị na mgbe ndị ọkpa egbe a rutere n'ebe ahụ ha kpọkuru onye ọgba tumtum a ka ọ bịa bata n'ime ya bụ ụgbọala, mana nwa amadi a bụkwa nwa afọ Agwa nke dị n'ọchịchị kansụl ọha ji egbe ma jụrụ ajụ isonye ha wee banye na ya bụ ụgbọala. Ebe ọ nọrọ na-ajụ ha kedu ihe bụ ihe o mere ha ga-eji wee manye ya ịbanye na ya bụ ụgbọala, mana ekwughekwa ka ya ka ndị ọkpa egbe a ji egbe gbaa ya bụ onye ọkwọ ụgbọala ugboro 3 ma nọkwa n'ebe ahụ gbagbuo ya tupu ha eburu ụgbọala ha fepụ ọsọ. Ozi anyị nwetara akọwala sio na mgbọ atụgbuola otu nwa agbọghọ onye aha ya bụ Ifeoma Nnebuo bụkwa nwa afọ Ọlụ na steeti Imo n'oge ndị agha nakwa ndị ọkpa egbe kwarịtara mgbọ dị egwu na mpaghara ahụ. Nchọpụta emere gosiri na njinji a jiri n'ụbọchị Sọnde mgbe ndị agha Naịjirịa nakwa ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ kwarịtara mgbọ n'Ọlụ na steeti Imo. Kosiladị ya bụ mgbọ fepụrụ wee tụgbuo nwa agbọghọbịa bụ Ifeoma tinyekwara ọtụtụ ndị ọzọ bi na mpaghara ahụ bụ ndị nwetara mmerụ ahụ n'oge njinji a jiri. Ọ bụ nwanne nwa agbọghọbịa bụ Jenny Obi bụ onye mere ka anyị mata nke a dịka ọ nọrọ na-akwa akwa gbasara ọnwụ nwanne ya bụkwa onye mgbọ tụgburu n'ike. Kosiladị ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Imo bụ Michael Abatam amanyebeghị ọnụ n'okwu a n'oge anyị nwetara ozi ya. Ndị ekperima 5 nọrọ n'ụbọchị Mọnde wee tọrọ ndị njem 6 n'okporo ụzọ awara awara siri Obolo Ile na Osi gawa ọchịchị kansụl Ekiti na mpaghara Kwara South Senatorial District. Kosiladị nchọpụta emere gosiri na a tọrọ ndị a mgbe o jiri nkeji 15 gafee elekere 11 nke abalị ebe ha ji ụgbọala Homa bọs wee na-eme njem. Kosiladị ngwa nke a mere dịka ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Kwara bụ Ọkasami Ajayi mere ka anyị mata. Ọ sị na ha zipụrụ ndị dinta tinyere ndị nche ime obodo nakwa ndị uwe ojii bụ ndị na-achụso ndị ntọ mmadụ ebe ha wukpuru n'ime ọhịa wee chụso ya bụ ndị ekperima. Kosiladị ka ndị a hụrụ na agwọ nọ n'akịrịka ka ha bịara gbahapụ mmadụ 4 n'ime mmadụ 6 ndị a ha tọrọ atọrọ ma kpọrọkwa 2 wee rie mbọmbọ. Kosiladị Ọkasumi sịrị na ha na-agbasi mbọ ike ugbu a ịhụ na atọhapụrụ mmadụ 2 ndị nke fọdụrụnụ dịka ọ sịrị na onye kọmishọna ndị uwe ojii na steeti ahụ bụ CP Tuesday Asayomo enyena ezinụlọ mmadụ 2 ndị ahụ mmasị obi ike na ha agaghị ezu ike tuturukwe
mgbe a tọhapụrụ mmadụ abụọ ndị a fọdụrụnụ, ebe ọ gara n'ihu nye ndị na-eme njem ndụmọdụ ka ha gbanarị ịgba n'ime abalị ma ọ bụ n'ụzọ nke owu na-eke n'ime ya. Igbo ndị nwe mmadụ, otu a ka anyị hụrụ ya bụ akụkọ ụwa nke uhuruchi tata. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ndụ mmiri, ndụ azụ, onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ụgbọgọrọ mekwara m nwekwara nwunye di m, ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Onye nụrụli ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi, ga-emesịanụ.